Ụmụ Igbo ndewonu, unu abọọla chi. Isiokwu anyị taa ga-abụ akara edemede ya bụ punctuation marks, agba nke mbụ. Nkọwa: akara edemede bụ akara dị iche iche a na-etinye n'ihe ederede iji zipụta ụda, mkpọpụta na nghọta doro anya dị na ya. Ọ bụ akara eji ede edemede ma n'asụsụ Igbo ma n'asụsụ Bekee iji mee ka ihe ederede doo anya ma nwekwa nghọta zuru oke. Edemede ọbụla mmadụ dere kwesịrị ka ewebata akara edemede ebe o kwesịrị ka echiche na ebumnuche onye na-ede ya pụta ìhè nye onye na-agụ ya. N'isiokwu anyị taa, anyị ga-edepụta ụfọdụ akara edemede ma kọwaa ha. Akara edemede nke mbụ, kpọm, ya bụ full stop. Nke a bụ akara a na-etinye na ngwụcha ahịrịokwu iji gosi na ihe a na-ede abịara n'isi njedebe. Ọ bụkwa akara eji egosi na okwu maọbụ ihe ederede agwụla. Ọmụmaatụ ha gụnyere: Ada na Obi bụ nwanne, Okoro dị oji. A na-etinyekwa akara kpọm n'aha mkpirisi, ya bụ abbreviation. Ọmụmaatụ ha: NUT, UNN, PHC, WHO. Nke abụọ, akara kpọmkpọm, ya bụ colon. Nke a bụ akara eji egosi obere nkwụsị tupu agụpụta ihe ndị a chọrọ ịgụpụta. Ọmụmaatụ ha gụnyere: Nneka na-akpa anụ ụlọ ndị a: ewu, ezi, ehi na ọkụkọ. Nke abụọ, Obinna onye ọrụ ugbo nwere ọgụ, mma na nkata. A na-etinyekwa akara kpọmkpọm n'etiti awa na nkeji. Ọmụmaatụ ha gụnyere 1pm, 9am,